Unya na basi kwa wo. Thank God. Ndozi ya wo. Oh, worship ni Yesu ne. Ke kwa kunsi medobe. As in ke kuru me. Wali na lo. Somebody said, before you woke us up, I said, I'm missing. Yeah, messing ke na lo. Not very simple. Ibo bi wasi mu konye chi ya zelo. It can only get better. If you don't want to post yesterday, just galalo la tete. Onwo konya si ya me, onwo konya si ya na ko si ade. Unu makuni se mia. By God grace, I raised the fa 1,850,000. I raised them for 1,850,000 naira. We're bullying form. So we almost see boy. Why is boom mother? But if the words we approach you, more yet you go to more yet you more. So where's one or form? I'm not the walk up the linear. You want to go? So. Ne, kafe. The tear of joy. Man, abakwa. I'm a lawyer. Money made from that 1,850,000 to 1,500,000. Makanabi, I'm sister wasting on when there. Let's see, I can hear good. All that you want to more. All the things I'm with it. I had a politics. I have a Hello, the woman kid my papa. Hama have come way. Negotiate. Hey, Nanabo. He didn't marry way. Negotiate. Hey, I can see everything turning around. Hey, thank you, sir. So, Daddy. Yeah, we raised the Lumbola Zeus family. Oh, on a from Nagabiga. We raised the Luna. I had about 1,850,000, 1,870,000, maybe 1,500,000. Then, your money 100,000 naira. Then, we 100,000. Fuku dozo. So I was able to do money and you good. Makudega blade dobe. I am in Jibalabata, ya begalas. I went there for the sake of one. In a negative, and when they were there, I wouldn't be so for the love of Igbos. Now, if you want to know your mego, una pomo, to put a me film what you were saying. A water so that from one. Chisitere. And we come Motaluni and a baptism. Mania Mabana Mwabon Gosi de Lunu. Amen. So, we're going to go quadron company. I can know all of Zeus family. Unna love ma. Most especially in the night, you go fuel. 8 years go fuel. Yes, now will be 8. I'm about what you fuel. Mabakuni or so. Chibuzo. After Maka, Chibuzo, you go to 400. We open an 8. So, you have that never from one or I never that. Be alone can be settled. So, sister, thank you very much. Thank you. Thank you, sister. Because of Zeus family. Ekene ka anyị na-ekene unu biko Chukwu gọzie unu ebe na ebe ọbụla onye si wepụta mmaji kwuru mmaji
anyị na-ekelekwa Lord Zeus n'onwe ya. O kwuru okwu na ọbụrụ politiks ịfụ na enyere enye onye ozigbo na-ayọkwu Chukwu ngọzi n'isi ya. Ayọkwu ndị Lord Zeus family biko na ego fuel maka ọrụ bụ ihe olutu biko daalụ na ndị niile ma ezinụlọ ya ma ukwu na ibi onye ọbụla ka ngọzi Chukwu na-ebute unu mgbe ọbụla n'afọ Jizọs Kraịst onye nwe anyị. Fasị na ndị Lord Zeus family na chọọchị unu nọrọ ebe a, so kwụrụ na ọtọ Lord Zeus family ekele unu ekele unu mere ezinụlọ ebe ụlọ ya nwere asị weta ka Chineke nye ya mmaji pụrụ mmaji na-asị gị ọwa aka onye iro ga-etinye isi unu ga-abụrụ mmezu. Lord Zeus family a mekele gị nwa anya aka onye iro ga-etinye isi ga-emezu. Ị ga na-aga n'iru ị ga aka ka osisi akụ na mmiri nwa mgbe nwere akwụkwọ ya agbanwe asị Chukwu gosi unu. Ọ bụrụ na unu ma ibu alụ unu bupụ nwoke anyị isi, ọ bụrụ na unu ma nwoke ewelugo iche according to ndị nọọsụ, o welugo iche mara mmụọ iche ma isi ya jiri ajị ọ bụrụ na unu ma udu relizi unu relizi nwoke, ihe ọ na-alụ bụ hand to mouth na kọntrị a ka mmadụ ya amụ nwa ma ofe ego ya eji gbapụta nwunye ya for 8 months. Ọ bụla na ọ da alụ ọrụ mesin ka ọ na-alụ, ọ dịrị ọlịa izi nwoke a na ebe a 247 from ndị nọọsụ. Ịchọ ije na kọmentị m ekenekwa m gị ọzọ. May God bless you. Enugo so ihe dị na nkịta bụ na ego a na ego na nkịta ịchọ nye ya sista mmeni unu ya achọta ihe unu ya alụ ọbụgodo ofishọp etinye ya na ya maka onwe ndị ọya bibili ego bunye felifisia ya sista na ekwukwa ka mmadụ unu chọtaghalị ya ịbịa wele ya adị m agba ọsọ then m na-enyegolu unu 100,000 after ka eme ebel mana malụ nna m na unu so ana ọbụla mkwuru ya na-ekene Lord Zeus. It can only get better. Ego fuel. So fuel. You guys are working well. Ego fuel, yeah. So God bless you all. And when I see and people are like on the challenge for them. But on Lord Zeus family. Monday na go get the message found. Monday can you send the Ozina Bania? Asi Chukwu ozikwa unu mekwala ime ihe ọbụla n'obi na-abụrụ njọ. Nwoke ọma ka yazi afa ya Chigozie Chukwu ga-egozigokwa ya. Ama m na o nwere ka obere elu mana I believe na this 1.4 million fan nwee ego mmadụ weta obi ọcha ego itinyere ya na ọbụgodo no provision etinye ya dị ọbụkwa na nna anụ na ego isi ọmọni mana njide ya n'aka na eweta shop a igosi ya nye gị na gabara onwe. So anyị na-anata ata date taa bụ gịnị sista 16 onye aka anyị bịa anyị bịa on 15 fana anọ on 16 taa nsọ taa sịkọmasị ezigbo mmadụ lapụ my fans ka ya enete ezigbo ọ bụ na ifu ka o si buru Matias ọ dela akwa oge a na-abịa ekpesalụ m ya na-ayọ m si m biko just ka m fugo di ya ọ bụla evileji ọ bụla nwanne ya Igbo love themselves For sure. and it can only get better. Oh sister We are happy. It can get better. nna m na nwa ya o nakwa ọmalịcha nwa ngwa nabazia na Zeus family akwụkwọ ụgwọ njọ Hey,